kpọkpọruru ndị mpa ha kpọghacha anwụrụ n'imi amụọ ha ka ịbịara nga abịa ịchọ God-fearing man. Ịbịara nga ndị ụmụ nwoke ndị mpa ha jicha anwụrụ n'aka ụtaba mpa ha na-eku ụtaba n'aka eku n'imi ka ịbịara nga ma ndị ke mma ha kughe n'ọnụ ka ịbịara nga atụ God-fearing man. God-fearing man. Ọ nga ka ịbịara dewo ha kpọpe bịa nga ha ga-aṅụgide te ha ba mamịrị n'ahụ ha. Ọ bụ nga ka ịbịara enweta God-fearing man. Chọọchị niile gaghị hụ God-fearing man n'ime nga ha ọwụ nga. Asage dem you Chineke agbaghị ọkụ. God-fearing man. Na nke ewo God-fearing woman. Otelega na shi kemgbe akwụ ma ọ ga-enwebe onye tarala. Then ị ga-ewe ndụ gị nye n'aka Chineke ga-ebi iwere ya bụ inye amụ. Gị iwere ya bụ inye di onye riri eri. Kama ị ga-ewere ndụ gị nye Jizọs ka ị bịazie nga bụ inye m di God-fearing man. Genotype again. Okay, sir. I'm AA. Blood group again. B positive. Bo akara phone gị. Gekwentị. Nwoke ọwụla kpọrọ gị na phone agakwala gị achọ nwoke ahụ gawa. Kwena n'ihe m na-agwa gị. Nwoke ọwụla gekwentị. Ị na n'ihe m na-agwa gị. Achọkwala nwoke ọwụla ga meetie ya. Nwoke ọwụla kpọrọ gị na phone, don't go to that man. Nwoke ọwụla meet na life m again you kwege 1 naira. No man should spend 1 naira for you. Onye di serious ya bịa hụ nne gị na nna gị. What phone number? 070 458 38. What are phone number? 070 458 481 Onye ọwụla power tap one na screen phone ya. Power tap one na screen phone unu. Plus right now were ọnụ gị na-akọfe eze gị na-agbara okpokpo. Chọm data ọcha. Onye hụ ga-echi ọchị na ya dị ka eze gị amagbole enwe ya. Ma onwe gị mutu. Tifu eze gị yiri ngaji nnọọ bịa nga bịa takoshiri m eze. Onye ka ịbara takoshiri eze. Eze gị yiri ngaji eji eku ihe n'ofe gị bịa nga were ajagara m nga. Asking focus kwetiri ihu gị bịa nga bịa tako onye ka inye gị sort of face. Nku anya hata nnọọ ka nku anya nkịta gbara nga bịa takoshiri m eze. Echawala no popo onye hụ ngo no chaga ọcha eche na ọnọ ma akọlọ. Aga ma na ọwa organic yela bleaching. Onye riri. Check what I'm here again. And therefore, I'm 24 years. A Jomo le. You make engine. Aya, Uraka here, Nano. Uraka clean a Uraka clean a Makagota. With the screen a with the screen a back. What time she the wakam, Meteo to Wakagota. With the screen ota, lay mania. Okay, na mana bawala ko. E hi get 10 kg fuel no. E hi get 10 kg fuel no. E ga kafe ngoku nwe gefro. E hi get 10 kg fuel no. Aga wo kibem na ba gata ge n'okpuru okwu na. Nga ahụ na-eji kpiri. Ụlọ chọga eche ọcha. Nwebe ihe ọ ga-ebe gị ugbu a. Ọ na nka. Mgbe demo ị na-aka, some of ahụ gị na-agba ọkụ. Emetụghị ihe nta nga ni na-acha red chawa ọkụ. Don't worry. We phone na la piloto get us. Echi una nwe kidney, when liver failure. Uno bi una say all we hu no riri. Ama say man no so aga that damage immune system get protect ahụ no. Pupocha. Na mo nye birigo cheke. Pupocha ahụ ma ahụ of ma.
Upocha ya mega interview. Upocha. Lekwe ni ha ga boyika. Lo todi. Icha copper metal NYS ohun. Lo todi. Go time and no brand and they use copper capital service. And ya ton no ikega yire electric tolu. Look at. Kege yire electric tolu okola 5. Le wanya front to there, le wanya front to there. Le wanya front to there. Le wanya front to there. Whatever fast bia. Whatever fast bia. Akoka. Yes. We di kega yiri plantain cheese na the whatever ba. Te whatever that buba trabi kega na table nga. Buba ti ota buba ti na table nga. Nonga. Ike yiri oko electric tolu. Oya kivu bianga bregam brangada arachiga meja. Whatever phone okay. So you focus on what you again and bring you down. Focus. Go toward. Achaga golden jubilee. Let her go chaff again for tapu. No toward. Mark Nezega. Ask him vocation the man is a with the other screen here, vocation the man was a look at. Praise Mark for Bianca. Takushes again here. Takushot his arches again here. Let him make a AI. Yes, Nelemanyeba. Make a AI. AI in Igbo. Elola Ebelan interview. Ahage. Afam Bojunwa Eze. And ya will latas over Mam Kebe and I'm about them nas moto here. Lato Hugishia Haso. Ujunwanya. Eze Woye. Wanya Ben. Abmonya Nambra. A Ben Anambra. Oga. A Ben Oga. Umunze. A Ben Umunze. Sonka Kama. Local government go again. A Ben Maho. A Ben Maho do. Agwaka local government. Madana Jugi one year bag. We are not some Kema. Mana is focus here. If you are not ready, I remove you here, dear Bagger. If you are not ready, me we talk here, dear Bagger. Man, they got local government. Lerozana, get a camera. I'm not Federal Fire Service. Eh? Federal Fire Service. Ologo Baroko. Eh? No, sir. You fire service. Eh? It's a menyoco. It's a menyoco. Yes, sir. Eh? Yes, sir. I need to work at the kitchen about Morocco. Eh? I need to work at the kitchen about Morocco. No, sir. No one got me make interview. No one got them make interview. No one got. Yes, sir. Biko. Hello, Bish, now watch him. Abuja. Ejim Chineke Yogi pushing mano. Now every woman or what I'm gonna push him mano. A guy had the damage on a beginando. Who you gonna mag but a man here magagoi. And a boogina go low and a treaty man a treating ta. The immune system I gotta protect. I'm not joking with you. What should know this thing? The immune system will not question protect your body.
na anwụga. I'm not joking. Giche na ịchọga m itege ya n'afọ onye kemgbe itege mmanụ itetela husband. Ọ ka m jụga. Mba. Itetela husband. Mba. Akwe mata na otu ị nọ na inwere ike na-enwe ahụ ushi but ị ga-ama ọ mmanụ itere ete. Kebish na watch him. Abuja. Gịnị ka ị gụrụ? Computer science. Ị gbaala mbụ? Mba. Mmaga ọ mama ịwata? Mba. Mpaga ọ papa ịwata? Mba. Enwere mgbe ndị ohi gbara mpaga aka ntị? Mba. Akụpụole nna gị isi mbụ? Mba. Mmaga o ji ata arụ? Mba. Ị na-aga iji jee tụọ eke? Mba. Gị na ndị Awụsa ọ dị na mma? Yes. Ndị klaasị m bụ ndị ugwu. Nnụ gị English nọ na mepụta gị ya. Tiyiri onye Fulani n'imi bịa n'ọnụ ihe onye Igbo. Nnụ gị that English nọ na mepụta gị ya. Focus and kpechiri ihu gị ahụ na. Focus and kpechiri ihu gị ahụ na. Echawala n'aka ndị a na-enye fura dị n'ụlọ eji fura zụọ. Echawala n'aka nwaanyị eji fura n'ụlọ zụọ. Kpechiri na mmemme gị interview na nwa bingo. Ị ga-aṅụ mmiri ara nnama? Mba. Ịṅụbe mmiri ara nnama mbụ? Mba. Ị nọrọ na nga nnama na nnama na-eme na-eri onwe ha ọrụ? Mba. Eriri gị eri? Mba. Kọndọm ọ gbawala n'ahụ gị mbụ? Kọndọm ọ gbawala n'ahụ gị mbụ? Mba. Ike onye ya ga arụ? Mba. Enwele mgbe atagidere gị achịla panta gị nwa nka na tii amụta mara? Mba. Atala gị na moto? Mba. N'okpuru steepụ kwan? Mba. N'elu wọdropu? Mba. N'azụ kọtin? Mba. Enwele mgbe atatara gị bilie gaa na kichin kuru nri rie? Mba. O tele ọja agụ gị mgbe ọbụla? Mba. I werele nọmba ụmụ nwoke atọ gị jide at once na-agha ụgha na iji hụ nọmba mmadụ? Mba. Ị ji agbakashi ọnụ? Mba. Nsọ ga na-agbaru 7 days ka ọ 8 days ka ọ 10 days? Mba. Ole ka ọ na-agbawa abalị anọ ka ọ abalị ise? Anọ. Enwere mgbe ị na otu a ga-aghọ wili wili? Mba. Ị ghọọla oke mbụ? Mba. Ị ji agha agwọ? Mba. Nwoke ọ tagidere gị si aga m agwakwa agwọ ugbu ahụ? Mba. Mba. Mmadụ ole tarala gị? Ofu. Kemgbe ị pụtara ụwa naanị ofu onye tara gị? Ya. Half. Nwaanyị na-amaghị nwoke ya wụ half otele dị nsọ. Half otele dị nsọ. Onye tara gị ka ihe ọ gwara gị o ji taa gị? Ọ enyi m nwoke mbụ. Ọ enyi m nwoke mbụ. Ọ yiri nwoke. Ka ihe ọ gwara gị o ji taa gị mgbe ọ tara gị? Ọ si afọ m n'anya. Nwere ihe onye tọrọ gị? So, anyị wee yiwa.
And when I hold you, my tag oji make again here and on your biscuit. Mba. On your bobo. Mba. As a regera bina. Mba. You didn't do me like care. Mba. As a rega coco. Mba. Others are working on like regret. Nagnimna. Oh, mpunti. Tenu dem ukam noge. Osugozie. Osugozie. Ozugozie. Ha? Eya. Onye trago wonyi Igbo ko onye Hausa. Oyibo. Akwai mana ya mere nga ga-abara social media ni na m ga n'iru. Yes, sir. Genotype ge. AA. Blog group ge. O positive. Bo phone number ge. 070 54 777 693. Ogwula. Yeah. Onye ka inye ga anya ahụ inye ga. Onye ka iwepụta ga data eyes iwepụta ga hia. Onye ka iti mu gara anya hia. Well. Dalele elehi mega bata 070 4 14. Them see, be careful here. Be careful here. Be careful here. What number? 070 54 777 693. Good afternoon, sir. Where I clean a camera and chile kabagok. Where I clean that your camera chile. It takoshes here maybe to be. From that touch hear from you. I from that takoshes them nagabia here be church. If you are not ready, you get out of this place. Or by force they got ludi. And when Nwanyi beg equity. And when Nwanyi beg equity hand or no call across them hand and number after Hata Chonya, Haga visit to Onyosa. All will I have to throw away long that Naga ludi. So again, no down. Don't call here, give it Takushima. The one time, okay? The way for Nana, like a bill of Ramas. Okay, sir. Let me look for place. Can do it, Biko. Ish. I want to call him here. I want to face a camera head down. Face a camera head down. Oh, dear, okay. Hi. Lanazo. Oh, they're okay like this. Lazo, Chile Cabaroko. Lamazo. La Coba. La ela, Hotel Rosana. Anyway, short here. Lazo. Hey! Mother, Kanga Nigeria no. Nigeria no mezo Tiribu imezo le ihe niile gbara ndị na ndị Igbo. Lazo.
Lazo. Hey. Hey, I'll give you. Come on, I sing a project, chile kabagoko. Project place. Telero sana. Dana hodege. Huh? Yes, sir. Is it? Yes, sir. Huh? Yes, sir. Sahodege. Yes. Hey! Miri Jericho. Odawo. Macham, Satan don't fall for crado. Then Gumabu. Asking Gumaba, Tom that thought it from you. Macham, Satan don't fall for crado. Macham. Matcha. Lazo, match. Where Lazo, go back. Macham, Satan don't fall for crado. Oh, yeah. Matcha. Hey! Interview Abelada Bidobe. Back interview no end ya. Our sister say hey paper wogre. Ko breast ko wana. Sir? Ha? Yo breast ko wana. Anamani. Hey po week ana ko breast. Kena. Oh, breast and ara. Breast na ana ke hepa. And when he Yes. No. Elange na ga sobra. Anamazu bra. Mam na goron bra. I've never buy bra with my hand before. And he went ho bra. I have bra no. But Anamazu bra. I'm not a bra type. Lazo. That is the end of this my room. That is Hey, shatom that English na. Tako mene English na. I'm not mama English for. See here, wana. yes, sir. Kade cancer no wakwe. God forbid. Mom wara, our family ain't wara. Come, I'm not joking with you. Ele doctor here ke BBL okay doctor makwa ihe omega. O metepere. Eh? Eh? Okay, Oh, doctor mere BBL la o metepere. Oh, BBL. Oh. Hey! Oga Bishop. Oh, BBL. Kill real. Oh, BBL. Lazo. Look at. Oh, BBL. And my network is bad. Oh, BBL. Lazo. I have kije begin pumpuna. Aka kije yishina. Sir? Tona so ge chile ka bagoko. Oh, this is the end of my bed. Ade kam ge butu gi ya English ka boy agede. Tona so gi bilioto tona so. Hey! Peter B win an election, okay. Peter B Makachi win Italian election, okay. Okay, won't get where a ballot paper hide the child. Ballot paper the child. Bia. Yeah, with a phone, go. You went home network, because you went home network. Bia nelo teenage here ka sa ho iji asaga kwa ho. Eh?
Moderator bughachite onye a biko ọkụ na name na-agwa gị bra ọwụla ị na-eyi ege m ntị bra ọwụla ị na-eyi gbalịa sị ha were aka seat belt moto seat belt were ya na-akpatara gị aka bra gị ọkụ na name na-agwa gị na ị nụga ihe m gwara gị achọm da touch m na-eme gị tavid ọkọ ya ga-ebe ntakochibe I'm not playing with you. Were phone ga mpụ ezi ebe network dị were aka seat belt moto kwatawara gị bra ọkụ na ihe m gwara gị na yes sir. Iju mole Ijumole. Okay, okay, area the heavy like this. Like when network she work alright. Kwemani I told that Taco shares here. If you're not ready to get back to them here. Maybe ready to get back to them here. Hi, sir. Good afternoon. On your hi, come on, put up my hip with this shit. No to the boy Alinko. Brango Yankee Beggar High, ain't no blem blem. Ain't no blem blem. Ain't no China Keta. When you're really Branca Bagram, hi, bra, boy Alinko. It's when you be Robamon Amon, no Hawasa. Branca Bagram High, bra. Mentigota. I am up that in one neck. Papi onye it's all here, remove you here. I am a man ekele. Hi, bra. Again, you shina, give you chat toilet on the mother de triangle. Nearly. At a planongi, a BBL and I'm a meganike, meganana. But Eglamenke Ginire. I am a zepata. Hi, bra. Nyeri utahoni aha mabingo enyeti aka church here remove you from here epundibo branga ha ano egala no bodaro gi BBL nire e fatala TikTok believe me hi bla the phone out when I get below talking Ramazo Chileka Bogoko. Mapingo. Lay Hanya Nolu. It's Hankatapo Jeru. Look at Lele. The way for Nana, like Get Ramazo Chileka Bogoko, this guy. You can use a cosel when you ask the way for Nana Lasso. No, can you read trouser? Iri with trouser. Come on, the way to phone Nana like a lasso, Chileka Bago, or the Gamas, or the Gamas, him no quarto. Come on, the way for Nana like a lasso, my singing Taza Cabia here. The way for Nana like a lasso, no quarto. They supporters. They went out for phone on like a lasso. When we water. The way for Nana, I'm gonna be here on the man. The way for Nana like a lasso. Get lasso, I'm gonna be here. The way I love my girl, give you space a day. Space a day. I get out of this place. Drange magram high, bro. Vroko pneumonia branaho. Vrokundere pneumonia nebu mado bianga. I am ready to mean that may hear. I want Tata Begoko Gaduta. I want Tammy Begopra. Your leg had la fatile. Ya for them, I want Tatra. My bingo. Drange begram ha blur. Mba, I got no blow jaw.
ọ mụ aka ebere me ha blo nwa bingo nwụrụ anwụ. Hey, this one I sent me for Block on this girl, block on this girl. Block on this girl, Chileka Bagoko. Good afternoon, sir. Okay, but I kill him get in and I bet I'm young Gibillion. Tezaga staff. Staff of the bull. Tezaga staff, Nama, my warrior. Is that full? Add him 23, sir. Is that full? 23, sir. It is 23. Yes, sir. Oh, yeah, croaker. Has a croaker, the way for Nana, like a Laramaso. Bishop, you hear me? I did the man. I did. Okay. I didn't hear it. I told him that touch if you're not ready for this interview, get back to the beer. Hamburger be back. Sorry, sir. Hamburger be back. Yes, sir. Aku mani how will I'm back up on social media and in them gadi room again interview. Yes, sir. The way for Nana again Ramazo. Okay, sir. The way for now have him got hog of ma. Hey, the way for now of Magella Rama, seven got hog of ma. Maybe I would have phone to Tirim Okoga Iri grass cutter, Oko grass cutter, Tirim phone, I bang hung of Magella Ramazo, Chileka Bagoko. One bingo, would have found the one and I get last off ma. Oh, could you artificial air again in my half on the name of Uncle? Oh, what the lotua? One bingo, et a coche say, I'm able to get Lot hard. Parokonyem aging fertilizers. Remove that hand from your head. Turn us again. Turn us again. Look at. Come on, turn all the one out that place. The one in a walla. Turn again, pull the one in a walla. Look at. Ika kopo chaga ukwe hare Branga bia mangamo. Wa okwu mu ese nwanye ndị shina church gbapụta ba ego omenala onye rireri le wanya front Chineke agbaga ọkụ tono ike ga yiri ke table tono na tono ike ga yiri ke table ndị dibia asị tono le wanya na wall look at ke yi oche ndị dibia na ọdụ agba afa onye rireri branga bia kpa amaga muka look at le wanya na wala ahụ dia le wanya na wala ahụ otu okwu ya dị kwughị yicha okwu oche kitchen branga bịa takoshiri maza ige hụ dị ezigbo penteri le ihe gara were pant ndị eji aghọgha gova bịa nga bịa dịrị m nwa bingo come on le manya that side enye kamantu that with a phone, okay? Chileke bakpaga oko. So, Shabelanga de mamuka o Chileke agbaga oko. Ewu hu nyame ge wure ne kande wu na me bia nga bia eyige mojo. Come on le manya na that showcase Chileke abogo no wa bingo nwura anwu.
nwere ike we ya. Nwere ike ya. Asịgide wanya na showcase ahụ. Nye riri. Kike yiri ike ndị nna ma were ụkwụ ụzọ ega. Nwa pinko nwụrụ anwụ. Bra nga bịa gwa m ị nwere wichi ike. Kike yiri ike nna ma were ụkwụ m ega n'ime. Braga kama meshokwu ga ahụ nwa bingo nwụrụ anwụ. Meshokwu ga ahụ. Nwere wichi ike. Baga aka na ahụ. Asịgide them you nwa bingo. Them you onye riri. Para ụkwụ ụmụ nwoke bịa nga bịa gwa m sị enwere ike o. Nwere ike. Okodi ndị ereghe mkpọ n'ala yele egbe odo ike nwere yele okwu nwere ha nwelie. Asị lewanya dia. Lewanya na wall, lewanya na front. Lewanya na wall, lewanya na front. Nwa bingo. Buru ahụ ndị mpa ha chụwa mmiri. Bra nga bịa gwa m sị nwere ike. Nye riri. Nwoke na phone anakwa akparị m o. Ụkwa m otu nwanyị. Ịkparịkwa m call my brothers na phone anakwa akparị m akparị. Ụkwa m otu nwanyị. See only daughter. Yes. Na family uno. I dị nwoke si ofu nwanyị. Ha niile lenga ha nọ. Atọwa amị. Ya were phone. No Lagos. Ya were phone. Because no Lagos. Ele arụ atọ ọgụ nke a ndị ka atọwa amị. Because I mega business. Go and wole daughter. Yeah. Okay, sorry. Family ndị ara. To phone issue them. Blessing on ya. Augustine. Nje jọrọ n'ihu ọwa ole na onye ka iri n'ụlọ unu. Nwanna m. Nna gị jọrọ njọ otu a. Okay. Ara na-enweghị yala ụkwụ ndị akpa obi gara aga bụrụ ele onye nwe. Ahụkwa mara o, lekwa m. Lanya behave onwe gị na meme ihe m jụrụ gị ajụjụ. Asị gị isi mmi nwere ara. Achọ m na ọwụ maka ụmụnne gị wụ ndị amị n'ụwa atọ nọ na family unu ụdazị m na-ama ihe mpa gị na mma gị gara mụọ. Amụọ na anaghị ya wụ otu nwaanyị. Don't come here ka ebe intimidate ya o. Behave onwe gị na ndekọ ọzọ na adala ha meghe business. Na mama business ha rụwa wee ịrụ ayọn ma ọ bụ gym instructor. Onye riri eri ebe mpa gị mụchara ụmụ m ndekọ ọzọ ha just decide iwest ndụ ha ya wụrụ amị ka ha ga-aba. Praga iji ha eyi m egwu. Ụmụnne gị atọ asị gị ị na-abara m mba. Enwere mba mbara gị m ga-sị gị na gị fachara gị. Nwanne gị ọ ga-adị hapụ m n'ebira nga eji gị mara gị. Ọ maka isi na m enwe ara na nsị ka njie gị ka na enwere m ara. A na-akwa abara m mba o. Enwere mgbe enwụrụla before. Ma nwere mgbe m mere gịnị? Enwụọla mbụ enwere mgbe ifetiri. Efetigo m before. Gịnị fetiri gị? Nwoke gbawara m obi. Ya efeti ya. Ele na ofenti ọwụ n'ụlọ unu ka ọ na-eji. Ele nke ifetiri ọ na family ọ n'ụlọ unu family asụ unu ka ọ na-ezi. Mba na baby boy. Achọ m noise ahụ dị ya. Biko mechie n'ọnụ. Eriri gị eri. Sa? Eriri gị eri. Mba eri m eri. Ụmụnne gị ndị ka erighị half cup of rice nga ahụ ha nọ ndị ka ata ha. Enwere m ka ị gbarala ara mbụ. Mba. Ndị ka ese mega business ha ji atụtụ komkom. Mba. Ha na-eme ezigbo business. Mmaghị ọ dị ndụ. Ya. Mpaghị ọ dị ndụ. Ya. Iwu onye ohi. Mgbe m pere mpe ka m na-ezo ma anụ m ezoji kịta. Agbọghọbịa.
Ọbara oyi dị n'ime. Ọbara oyi dị n'ime. Eji eri gị ọrụ na nrọ. Mba. Ị nwere ahụ ushi? Mba. Ka ebe isi na wọchị m. Nna Imo steeti kita. Iwe onye ebe? M wee Enugu steeti. Ebe na Enugu? Enugu Ezike, Nsụka. Ebe na Enugu? Enugu Ezike. Ebe na Ezike? Igbo Eze North. Ebe na Igbo Eze North? Ịkpa modo. Ị dị afọ ole? Adị m 23. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Gịnị ka ị na-arụ? M nwere biznes. M na-eme biznes. Ele biznes imegha? M na-ere akpa ụmụ nwaanyị na Lagos. Ị na-ere akpa na Lagos, ị nọ Imo steeti, iwe onye ị gara Imo steeti ka ime gịnị? Ebe my parents ha bi, so enwe ihe m bịara ime. Ị na-agwa ọgwụ ka ị na-eme chọọchị? Ana m eme chọọchị. Enwere nwanne gị na-aṅụ gufu na famili unu? Mba. Ma ndị ka ị nọ na-amị ha na-aṅụ gufu? Mba, ha na-aṅụ. Lelee ihe nye gị ekwedo ha mụrụ ala iji asị m na ụmụnne gị na-amị wee gbee ọha apaga. Sọsọ iwe ọkụ ka ha na-ewe, ha wee iwe ọkụ ha agba egbe. Onye dibịa bịala mbọ sọ na-akwụ ụgwọ isi gị? Mba, ọ pastọ. Onye ambalansị ọ bịala mbọ sọ ọ ga-alụ gị? Mba, ọ sọsọ ndị pastọ ihe na-abịa. Dem you, ya m jụrụ gị onye dibịa m n'ọlụ kewa pastọ. Mba. Idewere ihu ka onye ndị dibịa na-ekwe nkwa ọlụlụ. Idewere ihu ka onye ndị dibịa na-ekwe nkwa ọlụlụ. Bishọp na-akwa abara m mba, agbakwanara m mba, mma akpọkwa ụmụnne m na fon. Ekwubu gị sọ pastọ. N'otu ọ dị iche Ecclesiastes chapter 10 verse 10. Mmadụ ole tarala gị? Mmadụ 3. Aha ha? Chisom, Michael na Emmanuel. Ka ihe mere na ha alụ gị? Amamu. Genotype gị? Blood group gị? O positive. Kpọọ phone number gị? 081 63 84 90 83. Otu ọ dị chọgbu onwe ya na njọ jọrọ ala ewo gịnị? Anọ m na shop, anọ m n'ọrụ. Ị nọ na wee shop, ị nọ n'ọrụ. Akwa ebere ebe a mbụ for interview? No sir. Gịnị ka ị rụga ihe ọwụ? M nọ na shop my brother, ọ na-ere provision. Lee ya. Ọ na-ere provision? Yes sir. Noise nọ ebe ahụ. Gị nwe ihe ịrụga nke onwe gị? Mba, nna nọ na shop my brother. Gị nwe ihe ịrụga nke onwe gị ga-efugacha nga dị na-eburu ara aga. Ele ihe ịrụga? No sir. Ele ihe ịrụga? Mụ na handle the shop. Ị dị afọ ole? Ndị 24. Ote ha? Yes sir. Dị yiri old school ka esi m na edi 24. Ndị 24 years. Ote ha ka old school ka esi m na edi 24. Your brother nọ there? Mba, ọ nọ ya. Dewe phone na la get lot of yellows. They say phone of Magella. As a cross. Hey, come on. Face in front ever. Face in front here. It is 24.
hotel look when I'm gonna give you 50 something. No one get tagama, paroja, mega get one for 20 something, pay out 40 something. Don't prostrate. Then he bawara tinga wombawagre. Mbaweba humbawara no for what? Angi shake woman. Angaki shake woman. Mba. Then let her ngaji bawa. Ọkọ kadi akwa suwede. Aka ushidi. Abawa hia nazo. Ya kata ngisha nyama mana bia bama. Tono chineke abagoko. Look at it is 24. Gebroko ukunda single motherhood bianga. Gebroko ni kende single mother. Joma bo bianga. It is 24. Ayabaso oga artist. Hey, na no kwe basa na hono. Hey, what does it? Baso okwe tile ka bago kile yanya. Look at. Ilube huti. Ibaso okwe aba. Look at okwe ibasara na. Ye get the knock at the corner say mashiga akpa shi toilet puto graga nyo mamre. Look at. Ilube huti. The colors are like about Talang and shape womanica. Mati. Oh, you keep a here in a family. Sir? It's a musa. A long you put here Garamogo recently. Oh, ma'am. Mary Garamogo. The one your front, the Manya front. Okwe basra gi itonye grana police station gi bell mad. Itonye grana police station eji mad eji gi bell ya. Look at. Mere okwo ka close up agba apere na brush bia were phone gi. Eish. Chom na touch for. Hey. Lion. Team naka. Lion team naka onye prola na di. Just meshi hungana. Hunga me corona. Na dos no tu ngada me interview. Hunga me corona na me no tu ngada ma me interview. Who watch no ngada me putogi na. Anyora. Ko to hiade. E mo anya gide wa ya konye hiwora. E me anya no ka onye hiwora. They are closer with you. Madam Borana to Madam Borana to Gaga. Madam Borana to Gaga. Unujolena family uno. I deceased. One nigga went shop out there for 45. all the 45 years. I got the work call. Let you know. I got the work call. Oh, I go na age. I am senior. I am out here saying the Lerozan. But I say, my second. It's all let up. We ma accident na. It's all let up. Because me when accident and to give him my hood is it. Can you make my man? I say get you before get down. I say them you. And let him and I say get you take a care register. And we ma accident. Can you make man? I say get you. Ima dey say you take baby meet a Godwin care register again and register then when is it? Amamake. Man and it is a man and register then when has enka. Man I am union and then when has I am like this it's like about this. Bring it here, better. Man I am union. And Yamerika winchi patanga. Mereka winchi patanga.
Eh? Onye Ifite. Ifite ebe? Ogbodudu. Ebe no Ogbodudu. Ogbodu Abanata Ogbodudu. Ele ihe mere na iji chọrọ ịga ije eji ugbu a? Efile na me etozugo na ma achọgo ịba bedi because ike relationship agwụgo. Imejula relationship ugbu a. Ọgwụgo Ka ihe mere na ike relationship ji gwụ gị? Ndị nna afọ ada dị serious. Block on that person for dere ashawo na comment section here. I don't tolerate that rubbish here. Block on me sharp. Tech Lord Media. A block on me. Yeah, well, reason sweetest moderator. Yella, that lady. If they cannot do it for me, man, I'm my moderator. God will not about eche. Oh, my comment section can you sweetest and the cause of moderator. Mado leke testrela before get chechi ni mo nwoke senator ludi. Madebo. Egarola akwa mahadu. Mba. Iji ụmụ ole? Amụtabeghị m. Kwushi okwu ike. Amụbeghị m. Enwele mgbe mma gị ma mpa gị gbarala ara? Mba, no sir. Nne gị na nna gị ọ dị ndụ? Mpa m anwụgo, mma m dị ndụ. Chai, ndụ nna. Gịnị gburu mpa gị? Poison. Ew! O riri ya n'ọnụ ka ọ zọrọ ya zọrọ. Ebe a ji ịṅụ mmanya. Ya aṅụta ya na mmanya. It's okay. Family of akpịrị ogologo. Akpịrị ogologo gburu nna. Bayi ihe eritere n'ọnụ. Idu akpịrị ka nna gị? No sir. Na family unu nwere ndị akwụkwọ? Mba sir. Iji ata arụ? No sir. Enwere nwanne gị nwoke na-ata arụ? No sir. Pant gị gagidere n'ụzọ pant gị adọ ka nga ịgbaghị ọsọ? No sir. Ele ihe mere na ụkwụ gị na ike gị ji yi onye nwere ike bicycle? Ọ ka nsi wee fụ ya. Ị na-ekpe ụka ka ị na-eme omenala? Na-ekpe ụka. Ị nụrụ ọla ụta gị na-ahụ onwe gị ebe ị na-eri ọrụ na nrọ? No sir. No, ọwụ Igbo ka ọwụ English? Mba. Obodo unu nwere ihe ha na-asọ asọ ya wụ na-ewu nwaanyị a na-achọ ịlụ ala nwere ihe ha na-asọ asọ? Nsọ anyị na-asọ bụ like nwaanyị nọ ibe di ya, ọ hapụ be di ya je na-agba n'iro. O siere di ya nri, di ya ya anwụ. Anaghị osiri ike? Ọ dị soft. Enwere mgbe a tagidere gị achịla pant gị n'akụkụ taa tighe amụ? Mba. Otu ị gara aga nọrọ gị na nwanne gị nwoke na-anọrọ gị na-enyere aka na biznes ya. O rubeghị gị nwa ịchọ ihe ị ga-aga mụọ ka ị na-eche mgbe ị lụrụ di nwoke ahụ abịa bidoziere gị ka ị nọwakọrị wit nwanne gị? Mba, o nwere shop ịtọ so mụ ka o nyere this one na handle this one. Nwanne gị nwoke a nwere shop ịtọ ya hapụrụ gị this one sị gị manage we? Ọkwa mana nwanne gị nwoke ahụ wee ezigbo mmadụ. Ị na-emere ya akaụntụ ka gị nwa na-enwe akaụntụ? Nne, obu ime ahịa, onwe akwụkwọ ji ebi ma obu ime ahịa nrecha enye m n'ego ahịa obiri so gịnị nọ na ya bụ nke m. Gịnị nọ na ya bụ nke gị? Na-ekpere nnụ. Na-ekpere nnụ. Enwere ụmụnne ma ka esi eme nwanne. Ụta nwanne gị nwoke si eme gị na ekpere ka ọ dị ndụ nnụ. Ọ ya wụ nna gị o. Kpupu ihe ahụ ikpu n'isi.
bupi ha hi bunishi bupi ha hi bunishi akwa ihu n'ugba na ita ahụhụ adị ahụhụ ụmụ nwoke na-atakwa ịhụ n'ọdị izi akwa ịhụ n'ọdị izi ịhụrụ otu ntutu gị dị na because ị na-agba mbọ nwaanyị na-enwe ihe ọrụ ga na-enwe ihe ọ na-eche nwoke na-enye ego ọpanda ngachi imecha ntecha tee ma bleaching mee ma but ọ pụta na ị ga na-adị deti kelewe that your brother si ya na m so meela no ọlụọla ote nọ na-ele ụdị nwoke chọrọ ịlụ na nwoke nchọrọ ịlụ nwoke God fearing ya enwe mụ na ya na-abịa enwe plan okay, God fearing na nke na-enwe m iwe here ịchọwa God fearing kama n'ụlọ ụka unu if you are looking for God fearing lemanya here anyụra sabamara anya lemanya here sabamara anya ka onye ṅụrụla anwụrụ n'ime abalị na-apụta na lemanya here ịchọwa God fearing kama na chọọchị unu ụmụ nwoke niile nọcha nga acha wee nwee nke isi dị mma some of them enwe nke isi dị mma some of them ndị anwụrụ some of them ndị koko some of them agụrụ jicha ha ndị ime expect ha ghọrọ gị God fearing ịbịa nga ịchọ nwoke gị isi ịchọ nwoke nwere conscience ana m ere nwoke na-enweghị conscience otu imeghe business ga na-enwekwala nwa ma emecha gị interview nwoke akpọ gị na phone ngwa gị mkpa ga-ewere ego iji metere na business nwanne gị support ga gị ga nyewe nwoke jide aka na ntị gị Chineke agba gị ọkụ ihe anya megị ya mere nnọọ ka pusa achụpụrụ n'ụlọ eme m offload ike gwụ m imere offload ike gbụrụ gị nwa bingo repeat after me. Dimo DDD DA focus here Dimo name him name watch me now Dimo DDD DA Elebino Biama ugbu a o setiele o siburula di lekwa otu m dị lekwa otu ndụ ara ma ọ ga-enwe otele m ọ ga-enwe mana nka mana ndụ mana ọnwụ die nsi die bịama o style nkịta ama enyeghị ya nke egwu m ga-enyeghị ya nke oke m ga-enyeghị ya bịama ugbu a mata ga enyụọla ị ga-enye ele ụdị mkpu ị na-eti ada ese hada na hada onye mere na inweghị eze onye mere enweghị eze haja tụtụrụ nwoke ibe m lụọ ya stroke one day akwa ya kpọtọrọ n'aka gị kwa nwoke ibe m nọrọ n'aka gị nwee stroke na nwee paralysis gị pụta haja ọha dịgwa gị webe ewo wọl akụgha ntụ n'ime ewo wọl eji ntụ na eji CCTV akụba ha n'ime onye riri eri n'otu ihu ya na isi ya dị icha ndị na-ebutu ngwa ahịa na kọntena hada
Genotype oge bingo. Blood group oge. O positive. Mado kpọkwa gị na phone achọkwala nwoke ọbụla aga. Kwe na ihe m na-agwa gị. Ka ebe isi na watch him. Lagos. Kpọọ phone number gị. 081 62 70 78 36. Ọgwụla. Network the bad, so I switch my network SIM. get the bad again represent that again run ụlọ nne gị na nna gị. Ọwụ gị buru ara yiri DVD a na-akpọ n'ụlọ. Gị buru ara yiri sound system ndị DJ na-use agarịga m ga. Tepa sound system n'ahụ gị nọrọ otu nga meme gị tafi. Sorry. Them you. Na ma hụ iji asaga ahụ. Branga bịa gwa m sorry. Look at. Somewhere network on the palanca. Akuno naho. Akuno naho. Ebe ka eji na akwụkwọ sack back and shicha wogene. Atọrọ m isi m atọ. Atọrọ m isi m atọ. Wepụ that in ikrenishi, lose that in ikrenishi. Lose oya. Okay. Wepụ ihe ikrenishi. Just say na. Ọgbasara m. Gịnị gbasara m na ịtọrọ isi atọ? Gịnị gbasara m na ịtọrọ isi atọ? Ọ dị kichara m na-egwegwu hia. Ka na ọ dị gị gbato hia. Sorry, sir. Yeah, mama, ihe ji akpasa ka nrụgharị chasị na iwu gị na ebe ka nọ ya. Oh, bye. Ụlọ onye dibịa. Bow. Then sack bag na eji roof cha de si na iwu gị. Aka na alụ dị si na alụ. Ejirizie sack bag nrọ ya. Emele maka anọ rainy season. Mmiri na-ehi di ya. Ewerezie sack bag na anụrụ no ceiling. Onye nụga the thing. Alụsibe ya alụsazi ewepụzie the sack. Okay, arụcha ya ewepụzie sack eji arụga the ceiling. Onye ebe? Enugu State. Onye ebe? Enugu State. Onye ebe? Onye Enugu State, Nsụka. Ebe na Nsụka. Ovoko. Ebe na Ovoko. Ụmụkada. Ebe na Ụmụkaga. Ụmụkada. Onwezi village ọzọ. If you think I'm joking here, maybe to here. Onwezi village ọzọ. Think I'm laughing. Ụmụkada was the last village, and that's my village. I'm here with short. You tell them to get here. Get back to them here. Sorry. The way for now, I get below to get the manso. Ask you the way for now, I love my girl Laramazo. Ida fole 23. Mpaga na magon ya. Ha na around ugbu a. Mama mbie na ọ na-ehi ụra. The way for na la girl Laramazo.
No, never hear no last na. Turn from the again last na. Na le kwenu problem o. Wepo na aka n'ukwu gị last. Wepo aka n'ukwu gị. Cha. Here we wem now. Ngodi mkpa na-ata ahụhụ na-abịa kpọpụta gị n'ụlọ unu na lụọ gị dewe gị na akpọrọ gị ga America na ị gaghị some of you go back turn azọ ime gị ike gị ụta ọka gịnị me dewe turn azọ gị lewa ya front turn azụ lewa ya front Gakori front. Turn as gato front. Manum kem gi kuna. Manum kem gi kuna asim kwole. Turn as le manya front. Manum kem gi gbaga na asim kwole. That would reverse it, yeah. Is that for left? 23. Let me make a name like this. Ye part. You now. I took lunch here. I told that touch. Ga kpọtara m maga sị m maga na m chọrọ ihe ọ na-alụ ụlọ ga-abara m mba ọ ga-abara gị mba ọ na-alụ na onwere onye etete n'otu o jiri aka etete o tetebe ị gara ụlọ akwụkwọ mahadum m ga-ketri school kebish na watch m Anambra State, Ọka. Ebe na Ọka. Na Igbo. Ebe na Igbo. Na Ezeawolu. Iwu onye ebe? Onye Enugu State. Ebe na Enugu State. Ovoko. Ebe na Ovoko. Ụmụkada. Ebe na Ụmụkada. Nwezi Ụmụkada o ebe. Ụlọ nọ n'ime tenant house unu na-akwụ ụgwọ ka oke ụlọ tenant unu na-akwụ ụgwọ. Ọ dị landlord bịara na-arụ ihe akọmpa gị na-arụzizi ya. Kwabata ọfụrụ. Unu kwabatara ọfụrụ ebe a. Oke unu ejizi aka unu na-arụzi ya. Gịnị ka mpa gị na-arụ? Ọ na-ele akpa. Akpa gịnị? Ele otu ọ na-ere akpa? Akpa akwụkwọ. Akpa ụmụsku ọ na-ebu ya n'aka agagharị. O nwere shop n'Enugu steeti. N'Enugu. Ụmụnne gị ọ dị ole? 5. 5 ahụ mpa gị ọkwụcha school fees ha ma 5 ka ọ bụ mmadụ ole gara school? Dọkpara anyị gara school. Nke ịbụọ ọ na-alụ ọrụ nwego ụmụ ọrụ. Ụmụ nwa ga-ketri school. Ndị ọzọ ka na secondary school. Gịnị ka mma gị na-eme? Ọ na-ele afịa. Afịa gịnị? Afịa akamụ. Akamụ. Otu ị nọ na ọkwa ma na enwere ụmụ nwaanyị ibe gị nọ
on or twin or now. She from a family naga na they chat too much heavy. No bodo Igbo now. Kwema. E mane nwanyi di otu no na no bodo Igbo keta nwoke kpopuru bodo Igbo today. Kwema. Yeah? Mom. Some of them now when they akpọpụta ha n'ọnọdụ ọma ti ha n'ọnọdụ akpọpụta ha n'ọnọdụ ọjọọ ti ha n'ọnọdụ ọma ha ma abandon their husband. They are aware. They are aware. Wow. Emola nwa n'ụlọ unu. Yeah? Wow. Nwoke bịa lụrụ gị na akpọpụta gị na family nọ ya. Gwa m ele ihe ị ga-eji kelee ya, ele ihe ọwụ ihe ọma shiri n'ala obi ị ga-eji si nwoke thank you na ọ bịara lụọ gị. M ga-abụ ezigbo nwaanyị na. Ka ihe wu nwaanyị iwe ezigbo nwaanyị biko. Inye respect loyalty. Eh? Inye respect loyalty. Ịdị loyal na humble. Ko di loyal ọwụ, ko di humble ọwụ biko. Ịdị loyal o. Ife ọwụ na ọ kpatalụ ma nke ịkpatalụ onye ezuru na ya na-enezi anya n'ilo. Ị na-achọ ihe ọzọ n'ilo. Ife ọwụla ọ kpatara ma nke gị nwa kpatara ọ ga-efu. Ị ga-ele anya n'iro gị nwa nwaanyị. Mba. Ị manage with ihe dị gị iche. Even omenala anyị dịkwa against it. Omenala unu dị against it. Kedu ihe omenala unu gwara unu ya na ịlụ ọdị? Ihe agba n'ezi. Ị nwere ọgbanje? Mba. Ị na-alụ ọgụ okporo ụzọ? Mba. Achọ m dat ọchị n'ọnụ. Sorry. Ị nwere ahụ ushi? Mba. Ị matala nwoke? Ị matabe nwoke? Eh? At what age? 23? Oh, my pride. Oh, your Pride. Your own pride. Otoge. I'm proud of you as one Igbo at Igbo. I'm proud of you. Nwanyi ole ka unu mụrụ? Ịtọ. Ịtọ. Ke nwa na onwe gị decide to keep your own. Not your pride. That's my pride to my husband. I want only your husband. Yeah. Listen, don't say you did see. N'imeshiro onwe gị pako onwe gị ọnụ. Apụtaghị know your pride to your husband. Don't say that. Because that your husband can eventually overlook that your pride. And ye may overlook, neglect ya. No mitrigi as tantam wine. Yele mekwe gị ihe ọjọọ. Yotra oya be gosi na some men enwe conscience. Now, not with your pride. I want for benefit of your husband, but for your own benefit and for your family reputation. Do you understand? A lot of girls today will when you okay. Ha na nare number onye ha yere ta onye ha ga yechi. Anare up and down. They forget that na di ike auto ha that not to ahu. Anara no pride ha. One person na all their pride. Then ha no. Iga huma iga no under a nose of a man in ele cheat on that man. All women that have no shame. But my dear, every saw your pride. I love what you said. Nge one thing now. Thank you. Nge one thing. What am account number? Thank you, sir. You will receive from Maga. Mpage he nwere ndị ara ha nwere na family ha. Mba. Paga onye goof. Mba. Okay, ka ọ gaala gị mbụ.
Eh? Oko ike. Ọ gaala gị mbọ. Sir? Oke ike ọ gaala gị mbọ. Mom, you okay? Oko korokoro otele. Korokoro. I nwere ya mbụ. Hey, Jesus. Bow. Genotype gị. Yeah? Genotype gị. AS. Blood group gị. O positive. Oya, call your phone number and listen. Remember, you told me is your pride. No matter what a man promises you, don't ever for no just cause. Your pride is your pride. Yeah, the only disadvantage when a man hot so mo call wala log kwesịrị ma na ema ha log kushire gị kpe sha n'ọtọ kwe na ihe m na-agwa gị na. Yes, sir. Or phone number gị. 080 79 82 97 39. Warịa ya. 080 79 82 97 39. Now gee ntị. Agwala my moderator ihe ọ ga-esendịrị gị ego. That guy is my moderator. Follow him back to back now. Ọ ga-esendịrị gị ego, sendịara gị ego, ya nwa kwesịrị forward room receipt. Or forward room receipt, mma ego lepro na account, you know? Emere, listen to me again, no. Emere m gị na enwere ihe ị nidiri. Ị ghọtara? For ihe m ji na-egwu agwa gị ya na maka ndị ga-abịa vuru mkpa ha bịa na my inbox. No. I am moved according to my own spirit. And ota mmeri ya, iwe onye agọziri agọzi today. And Amen. It's your luck. And Amen. Congratulations. So I won't a giver. Don't just look at people who are in need. You look at people who have already and bless them. Or you cannot be a giver. A giver, una choka eligwe gozie ya by oba. Nele kwa sanyo onye kaya, onye nwere no karịa ya. Wee nyekwa onye ahụ ke ya. Mo na ata ngozi. But onye ọwụla awụ mgbe ọwụla yele achọ ndị ogbenye. Onye ahụ nwere ihe o ji ndị ogbenye arụga na ndụ ya. And yala ndị ogbenye gbara ọgbụgba ndụ. Mgbe ọbụla ịchọga ndị ogbenye. Amami na ghọta m na-agwa gị, onye ọwụla awụ mgbe ọwụla ndị ogbenye ka ọ na-achọ ka ọ na-emepụrụ aka. Aha gị wụ sorry. Ịda na iji ndị ogbenye enweghị isi. Or iji ndị ogbenye agbanwego onwe gị. Or iji ndị ogbenye, because some of you people na awụ na bịa abụchara unu amụma ga-ama esara aka. Unu ewere ego ahụ bịa nke unu nyere ndị ogbenye. No! Ọwụ ya ka eji ama onye na-achọ efu ndụ. Congratulations, nne. Thank you, sir. So, abịakwala na aga ịbịa na my handle. Because ịbịa ama block gị. Kemgbe ahụ m blọkụrụla ndị ke m blọkụrụla. Ma ndị kesị di ha lụrụ efere. Enwere efere ọ dị woman gwara m di ya lụrụ. Efere a na-eji etinye ihe ose ọchị na di ya just tete na ọma ihe kparịa di ya elu dete. Deti na-eweko m afọ di ya na-atịrị m ya surgery. Nsi ya na awụghị m NGO person. I'm not an NGO member because ndị NGO na-erite uru na NGO. And I'm a person way giver. So if I am giving, the person na-enye ga-akpa account number. I don't present my own account. Or ya can about giving. And after that time, it ends there. Those guys say maybe 500,000, 500,000, or Ghana settle. Just like that. The boy did not come for money. Just like that. Yeah, me. I'm English. Huh? English. I speak English. Where you be?
Oh yeah, pe. You want your bag? Want me a bag? You want your bag? Chile kabagoko. Me not understand what you said to me. You have to talk Jamaican language, sir. Oh, now get him now. Now get him now. Now get him now. Me not understand. Me now get on you understand. Where are you from? I am Jamaican. Jamaican. Yes, I don't speak African. Sorry. You loladi. Eh? You married? Yes, I'm a married woman. Married woman. Yeah. Ah. You're married woman. You're married woman. How many children you get them? Me not have no children. You will not get children. You marry. How many years marriage you not get children? It's almost my anniversary, 1 year. 1 year. Stand up, go back, make I see you. You want to see me? Me can't stand up as some do live. Stand up, go back, make I see you. I said stand up, go back, make I see you. Then why you talk to me, sir? Yeah, bye-bye. Uncle. I'm here, yeah. It won't work, it won't work. Oh my. Get out of this place, get out of this place. Each other, Ada Samo Paraji.